Igbo bụ Igbo a sị na ogobuzue ọchake ụkwara oge ya ọda o ruo n'oge ahụ anyị ji ewetara gị ihe omume ka o si mee n'Ugwumba telivishọn nke ahụ iji newspaper review wee mara n'olu nwa bekee. Ị dịkwara njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Tọzdee ahịa Eke abalị 16 n'ime ọnwa 11 nke afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ịnụ nke ọbụla ị na-eme ya gaziere gị. Ọ ka bụkwa Emilia Onyinyechi Nwankwọ ka ị na-apụ iri ya. Kpọọ m Adaọla Edo ebe ọbụla efere m. Mụ na Maazị Mike Onovo onye isi ozi n'Ugwumba telivishọn na ya na nke taa. Biko nna kpọrọ m gị kene ọhanaeze. Ọ dị mma, ndị be anyị sịrị ụbọchị kelechi, ya mere ọ bụrụ na ị na-ahụ anyị tata, ọ bụrụ na ị na-ekiri anyị, ihe ọ pụtara bụ na ị bụ ọnachi, ihe ọ pụtara bụ na ahụ siri gị ike, ya mere biko ka anyị kelee Chineke anyị gbapụ ya ọsọ. Ọ bụrụ eziokwu, daalụ nna. Obi Okorocha betrayed Ojukwu by dumping Apga. Masob na-ekwu nke a na aka chịbụrụ Anambra steeti bụ Peter Obi ya na nke chịbụrụ Imo steeti bụ Okorocha na ha ihe emezi wee hapụ Apga. Ndị Masob na-ekwu nke a. Mgbe ụfọdụ amaghị m ka Masob mgbe ụfọdụ n'ime ha maka ama m Ijele bụ onye isi ụfọdụ n'ime ha mgbe ụfọdụ etu ha na-esi atinye ọnụ na politiks mgbe ụfọdụ na-eme ma ana m ajụ ọka bụzikwa aka na-azọ Biafra ka azọkata na Biafra wee tinyewe ọnụ na politiks. Ọ dịkwara mma mana ofu ihe m na-ajụ bụ ọ bụrụ na onye a na-ata Obi ụta na-ata Okorocha ụta o chetara na ntụnye aka gara aga na nwunye Ojukwu pụtara ka ọzọ sineti ewegbuo ya Chandu. Ya bụ ọ bụrụ na ndị nọ n'isi Apga ama m na n'Imo steeti ekwu n'Imo steeti na ọchịchị nke ọzọ akwadoro onye ọbụla sị na nke a bụ nke anyị, ndị mmadụ gbagasịa fọm egbuo ha Chandu rie ego ha. Ị na-asị anyị na nke a bụ nke anyị, na nke a bụ nke anyị, okokoro chiefuo nke a bụ nke anyị, anọkọtazi ofu onye akpụrụ ọkụkọ ahụ kpụrụ ọkụkọ Apga taa ya. Ị na-asịkwa m ka m nọrọ n'ihe ya bụ nwe onye na-ata ụta na ọ pụọ maka na ndị ọchịchị dịka onye na-eme biznes ihe na-achọ bụ ebe ọ ga-agazi. Ihe mere njikwa ihe m hụrụ ebe ahụ bụ na ọ dị ka ga-asị na ọ dị ka ndị Apga maọbụ na Apga anaghịzi emete ha ọfụma maọbụ inyere ha aka iji wee nweta ihe ha chọrọ n'ọchịchị mere ihe ndị a ji ahapụ ya abanye pati ọzọ. Mgbe nke ekwu mgbe nke Okorocha abata ha na Apga si anyị na nke a bụ nke anyị, nke a bụ nke anyị. Ozugbo o meriri kpam o burukwa kwafee na APC. APC wa amaghịzi m etu ihu na ọnụ dị eketa maka na ụfọdụ na na-asị anyị ka a baa na National Party, ka a baa na National Party. Ọ bụ eziokwu, ọ bụrụ na emeziri ọfụma ka anyị nweta Apga mee ya ọkwụrụ akwụrụ ka ọ ga-abụ enweziri etu esi na-akpa gị na ndị ọzọ na-akpa ị mara yes na ikwuziri ọfụma enwere ike enyeghị nke a enyeghị nke a. Mana ọ bụrụ na ị nọ dịka Apga sụsọ otu steeti ka e nwere anyị nze Chineke na aka ji otu steeti ahụ ruo kịta ọtụtụ ndị mmadụ na-abụrụ ha pụta ha ememe ike agwụ ha maka na a na-eboro ibu bogide ndị nọ n'ọchịchị. Ịma na ịbịa na ụmụ ihe politiks a, ịbịa na ụmụ ihe ndọrọ ndọrọ a na-eme ọ bụrụ na onunwe ihe dịka steeti 10 a ga na-echi n'ego steeti 10 ahụ na-akpachapụ ego eji a na-ekenye ndị isi ọchịchị ego eji na-arụ ọnụ dị pati ma ọ bụrụ na asọ ya eto ha na-eche asụ ya mere etu ọ bụ ofu pati ọ ka na-enye ha nsogbu merụ na urukwa ha na mgbe a na-azọ asị anyị na nke a bụ nke anyị, nke a bụ nke onye ọbụla abata ndị nọ n'isi mgbe ahụ amaghị m ka kịta ndị nọ n'isi mgbe ahụ ha ji emere ihe eji akpa ego kpacha ego ụfọdụ n'ime ha nọzi n'ime ya bụ onye na-ata Peter Obi na Rochas na onye ọbụla ụta na ha pụrụ na Apga. Ị ga-agwa m ka ọ bụ ka ị nọkọtara na ihe na adakwa ofu ebe ekiri mmọnwụ. Ọ bụrụ na emejiri ọfụma, ọ bụrụ na ndị isi mejiri ọfụma, echeghị m na ha kara ịpụ maka ihe a na-ekwuzi okwu bụ etu Apga ga-esi gbasaa banye ụmụ steeti ndị ọzọ dị n'ala Igbo. Ọ dị ka ga-asị na a na-ahapụ ebe a na-echi ọzọ. Ịnọkọta eti m na nke a bụ nke anyị, nke a bụ nke a ga-emechizi anya. Ọ dị ka ndị ịga n'ụlọ ụka kịta a na-ekwu pastọ asị receive ndị a bụ ndị agbara ọgwụ n'isi
asị receive imepezi aka ka nke iji ka i receive ihe asị gị receive nke iji adapụ na pastọ ewere ya tinye n'akpa ọhụ eze na-aghọrọ ndị ọ na-achị. Ọ dị mma, ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na akwụkwọ Punch gaa gụrụ ya nke ọma. Akụkọ ọzọ anyị nwere ebe a dịka ibe ya wee sị Abia restricts movement of heavy duty vehicles from 7 a.m. to 8 p.m. Nke a wee na-akọwa na gọọmenti Abia steeti akwụsịgo nnukwu trọk ịgba n'okporo ụzọ Abia steeti site na elekere 7 nke ụtụtụ ruo na elekere 8 nke abalị. Ị nwere ike ikwu maka ọ dịkwa mma ịma na etu o gbuchara ndị mmadụ ụbọchị a ndị ahụ nwụrụ Chukwu nara mkpụrụ obi ha na ndokwa ọ na-agba ome etu a anyị niile agbapụta emewe nke ahụ ha niile ohi ya fire brigade mana ihe na-ajụ bụ ọ gaghị ekwe omume ọ ga-adịgidekwa ọ gaghị ekwe omume. Nke mbụ gịnị mere o ji daa ndị ihe na-adabụka mgbe ile n'anya ịma na ọtụtụ mgbe na ajọ ụzọ mere eji daa eziokwu ka a na-asị ndị ihe na-ajụ ndị nwe ụgbọala sị ha kee akwụkwọ road worthiness road n'onwe ọ dịkwa wọdị ya bụ ọ bụrụ na amachie ha ọ dịkwa mma maka ha na-enye nsogbu mana ihe na-ama ha bụ ka a ga-emekwu ya ihe dịka afọ na-abịa jụọ m enwere ike iwu anọ otu afọ ma ọ bụkwa na o ruru otu afọ tupu ị ga-ama nnukwu trọk ebidokwe gbawa ọzọ. Ihe ị ga ha ama kịta ọrụ ihe ruo ihe dịka ọnwa 3 ma ọ bụ ọnwa 4 gaa n'anya ị ga-afụ ọ bụrụ na ịfụ ha ọzọ ị ga-afụ Dangote trọk Dangote ebe ọ na-ebuga simenti ime kịta ha gba bụ asịghị na-ekwe ha bute simenti na Abia steeti emepe tụrụ ha emeri na akwụ ga-esoro ibi gba mmanụ ịfụ ka Dangote na ndị ọzọ ndị nnukwu ndị ọzọ esoro ha gawa. Ọ dị mma, jee na akwụkwọ Vanguard ga-agụrụkwuo akụkọ a ọfụma. Akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị Don't exclude Southeast from Railways Upgrade Program, Senate tells Federal Government. Nke a wee bụrụ ndị Senate na-agwa Federal Government ka ha ewepụkwa na Southeast na ya bụ ana Igbo anyị n'ọdịda anyanwụ si ha ewepụkwana ya n'ihe gbasara railway program upgrade program ha na-achọ ime. Ihe gbasara railway a ụmụaka anyị ndị nọ n'ala Igbo bụ sọsọ na akwụkwọ ka ha ga na-agụte eziokwu maka na kemgbe mụnwa ji mara ihe ama m ihe gbasara railway ịka bụ tata amago m na 1982 esi m Enugu gaa Aba ịnọrọ n'ụgbọ oloko tren ihe ọ na-atọ m ncha mgbe ahụ maka ị na-agbafe ụzọ ịgbafe vim ịgbafe ebe nka ebe ị ga-ata anụ nchi ebe ị ga-egote ọkwụrụ ebe ị ga-egote nte egote Igbo anabatazie ihe niile nye ọkụ ọ bụrụ na anyị mana ọ bụrụ na railway na-arụ ọrụ etu o si kwesị ịrụ akaghị na-enwe ụmụ nsogbu ndị nnukwute trọk a na-abụ anabata ada n'ụzọ maka mgbe ahụ a na-enwenụ tren na-abụ sụsọ ibu o buru kịta o nwere ike gbuo ihe karịrị ihe trọk 30 ga-ebu n'otu ugboro. Ihe a dịkwanụ mmasị revive ọnya because ọ dị ka a ga-asị na ọ na-akwụsịtụ ihe mberede okporo ụzọ tupu ị na-anụ na ụgbọ oloko nwere ihe mberede okporo ụzọ ọ na-ara ahụ mana ndị mere ka ọ nwụọ ala adịghị mma bụ uru ndị nze ndị mere ka ọ nwụọ ha ma ihe ha ji ndị na-achọghọkwanụ ka o kunye ọ kachasị n'ebe ọ gbasara nke a n'Igbo akwa ebidogo nke Lagos enwego blue lane na blue gịnị na-agba na Lagos ugbu a ịpụọ na mile 2 o buru buga na Island fim ịma nwe nsogbu enweghị hold up enweghị ihe na mgbe ọwa sị na ya ji erute ka o ji erute o buru ọtụtụ ndị mmadụ molu adịghịzi na Lagos ya bụ ahịze ndị Lagos mana nke a bụ railway dị federal gọọmenti n'aka ha chee na ndị Igbo na anyị niile ga-anwụnyụ anya ma ọ bụrụ na ewepụrụ anyị railway anyị ga na-adịkwa ndụ ebe Chukwu na-adị ndụ anyị ga-adị ndụ anyị ga na-aga n'ihu. O mere eme ya bụ jee n'akwụkwọ Sun ga-agụrụkwuo akụkọ a n'uju ya. Ọzọ anyị nwere ebe a wee sị NLC TUC suspend strike as
federal government to reciprocate gesture. Nke a bụrụ na ndị ọrụ gbara abụba ọrụ abalị abụọ gara aga na ha akwụsịghị ya, mana ha na-atụ anya na gọọmenti ga-elebanye anya n'ihe na nkwa ha kwere imere ha tupu ha wee kwụsị ya kpamkpam. Ọ dị mma. Ofu ihe na-atọgodo m ụtọ bụ na agbago ya bụ ụzọ were mgba. Ọ dịgonu ka ọ dịnụ ka nwoke na nwaanyị ji na maka na enwere ka ọ na-abụ mgbe niile na na-agba ụja na a na-eme nke a na-eme nke a na otu a ha mere eme kịta dịkwa mma. Ọ bụ eziokwu na ihe ha ji mee ya nke a bụ na etiri onye isi ha ihe anụkwana m sị na ụfọdụ ụmụ ha nkwekọrịta ha kwuru bụ na onye ahụ bụ onye ha sịrị onye ahụ bụ onye tiri kpọtara ndị bịara tinye onye isi ha ihe na a ga-akpọta ya kpọrọ ya gaa ụlọ ikpe kpee ya ikpe mee nke a mee nke a. Ndị gọọmenti ha marụgoro na ikpe ya n'Imo steeti na ihe ọ ga-abụ discharge and acquitted even before a na-abịa kọtụ na emego discharge and acquitted. Ndị na national ewesị ha mgbe ọ na-enye na nsogbu security adviser wesị ha na ya ga-ejizi aka ya kpee ya bụ ikpe. Ha ekweta na ugbu a ọ bụrụ na ekweta ya mma ọ dị mma, ekweta ya njọ ọ dị mma, mana ihe anyị ma bụ na ọ ka mma ka mmanụ nọ nwoke na ibe. Mana nke a ha na-asị gọọmenti ha lebanye anya n'ihe a chọrọ ka ha mere ha tupu ha wee kwụsị abụba ọrụ a kpamkpam. Ịma na kịta na ha kwụsịchabeghị ya na ọ ka bụ nke nwa bekee kpọrọ suspension na ha ka suspendere ya, so ọ dịbeghị indefinite. Hapụ ha enwere ihe ekwuru n'ime ụlọ, ụfọdụ ada agwa anyị, ụfọdụ a na-agwa anyị ya bụ nke ahụ ekwuru n'ime ụlọ sụsọ ha ama. Enwekwara ụfọdụ ga-asị na ha nara n'aka azụ. Mụ ekwenyeghị na mgbe niile ka eji anara aka azụ. Mụ akwenyere na enwere ndị bịaranụ ka ha mee ka ọ dịrị ọha na eze na mma. Mgbe mbụ ama m na ikwuta ha n'okwu NLC ihe ọbụla mere ndị NLC apụta mgbe aha egwebeghị TUC mgbe Oshomore ha Pascal Bafia ha nọ mgbe ahụ a nọ n'ọchịchị ndị soja, mana ndị a na-enye nsogbu mgbe ahụ na-ekwuchitara ọha na eze. Ọ bụ eziokwu na Oshomore mechaziri esi eto mara ya ka ọ bụrụ na ihe na ọbata garuo gọvanọ wufu ezie ihe nwaanyị anyị mara na ọ dị ka agbawa n'egwu ọzọ. Mana etu o si dị bụ na ọ ka mma ihe ọbụla ha kpatara nke a ga-eme ya. Anyị amago na Naịjirịa gọọmenti bụ ihe nkwa a na-ekwe nwaanyị n'elu akwa ka ha na-ekwe a na-azụ ya kasiki ya bụ hapụ ndị a. Ya dịba nnọọ. Ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a, gaa na akwụkwọ Guardian gaa gụrụ ya n'uju. Ọ webụrụ ebe a ka anyị na-adọbiri ya na nke taa na ihe omume ka o si mee. Daalụ maka ịnọnyere anyị. Ọ matakwa na nwatakịrị nọdebere okenye anọtaghị ibegiri ji ọnọta anụ kpọrọ nkọ. Ya mere o ji wee dị mma na ị ga na-esonyere anyị maka na o nwere ike akụkọ ndị na-enụhụ ebe ọzọ iwee nụ ebe a. Otu anụnwaanyị si na-atapịrị gị ya n'asụsụ Igbo dịkwanụ mma maka na asụsụ nke gị ga-aka wee doo gị anya. Ụka bụkwa Emilia Onyechinwankwọ ka efuru iri ya. Gbaa m Adaọlaedo ebe ọbụla efuru m. Nna Akenu Ọhaneze tupu anyị apịachie. Ọ dị mma. Mụ bụ Mike Onugbu na nso unu biko sonyere anyị na-atụsa ya bụ ozi maka na nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. Ebe ọ bụ na a na-asụ asụsụ anyị jiri asụsụ anyị na-atapịa, a na-agụ mgbe ụfọdụ abịa ikwu okwu etu asị na aka mma n'oyibo. Okpukpu oyibo ndị ahụ a na-eji aghọgbu anyị. Ọ bụrụ na a na-asụ ya n'Igbo ịmarago ihe m kwuru, mara ọnụ mmiri okwu m. Ana m asị unu ka ọ dịkwa n'echi. Ndewo.